Mike here, we're onye inyere anyị aka tụzia ihe gị meta awa ndị ọcha ji akpọ ya MC, in other words MC. Hello, the name of the MC, Mike Nwebe Esquire. Hello? Nwebe Esquire on even okay. Because aha eji mara ya ndị nwe ya jiri gụọ ya ala Igbo bụ Ụzọma Nwebe Esquire. Biko bịa gwere Mike. Biko kọrọ ya ka mgbe ọ na-abịa. Thank you. Good evening, everybody. Hello. Thank you, DJ Jeff. Good evening, everybody. Hello. You're going to help us if you're outside around here. You're going to help us. We have tables inside. We're about to start. Let's cut out the handout for a few minutes and honor the people we've come to honor. Then after that, we continue with seeing our friends. We're going to come in. There are chairs and tables over there, so we can start the ceremony. And once again, we thank everybody on behalf of the family. We thank everybody, friends, well-wishers, men, women, children, young and old. I've seen people, those I know from very far places. I've seen people who have had to travel. If you're not from the Bronx, you're welcome to the Bronx, New York City, northernmost of all the boroughs. And we thank you for being here today. Please, aga m ebuke na n'okwu Igbo, ndị ọha nkụ, ndị ọgọ, biko. Edward unu oche ebe na iburu onye ọha nkụ m bịara ijera taa. Ndị bịara ịlụ nwaanyị, biko anyị ndewara unu oche ebe na. In other words, ono nwannu lakọtafu na ọ dịghị ọbụla ị nọ ilegharị anya ndị nọ ụlọ akụkụ ma ọ bụkwa ndị gara wee nkwụ bịa ma ịkọtafu ihu gị na-eme mara ebe ndị ka unu nọ. Ị bụrụ onye ọha nkụ gị feta ebe, biko anya hụzụ unu anya. Ọ dị ajụjụ anyị chọrọ ịjụ unu, anyị ajụọ ya unu. At the same time, we have another result table here. So if we don't fill up that way, please
We'll continue over here from members of the bride's family, extended family. Ndemwenwa adage lualo. Biko anyị chọrọ ta nwere ga alu usoro. Ariola ma arịrịọ ndị nọ n'ezi we bata be were oche. If you're outside, we have seats. We don't want anybody blocking the pathways, please. We would appreciate you. You go over there, there are seat tables over there. We want everybody to be nicely seated and for the ceremony to proceed with proper decorum. Let me give you a better for now. To the new special seat. Ndihe Nisi Alangwa Ndemwe Wejelo Ta Biko Unu Biano ebe na idu adunu oche mfuriche. Yes, because oche special city kenabo me boni ihe me gabukwa na onye obuba nnonga buo. Biko obebe na mbe edu oru no oche echem lo onye obula mbe onye ihe ma obo onye obuba nnonga nda aghota otu na mjide akara hu ya to hare gba madu gari over here reserved for extended family members from the side of the bride. Ibonya amachi onye umwaku ibonya ikem onye obuba me ga-abụkwa n'ihe ndị nwe isi ya. Biko oche nọ si ebe na ndị ọhankụ oche gonu na ebe a. Having said that, we will then proceed. Thank you, DJ Jeff. Thank you. Having said that, we'll proceed with the rest of make up the rest of the table and get on with the ceremony. If you're coming in, we have seats on the other side, and you do that quietly, please. Thank you. And I'll be brisk about it. We no longer have much time. I will start from the gentleman who will definitely help us to pilot the affairs of this evening, please. I want you to join me as I introduce the man who will chair this occasion, who will be at the head of this table here, and help us make sure everything is running smooth. Ladies and gentlemen, folks, brothers and sisters, please join me first and foremost to welcome the chairman of the occasion, president of the Ngwa Cultural Organization, NCO New York, my friend and brother, our own son, please, Mr. Louis Wamba. Welcome to the high table, chairman of this occasion, Mr. Louis Wamba, Mr. Bernard Wamba, president of the Ngwa Cultural Organization, NCO New York. Yeah, pleasure. At the end. Thank you. Next, I'm going to invite to come over and join us, especially here. Gentlemen, we're happy they're here today. From the bride side of the family, let me welcome, please, Elder Chijioke Ago with his wife, to join us over here again. Elder Chijioke Ago. Elder Chijioke Ago. Elder.
Let me welcome, certainly an international figure in our midst, well known, respected, brought honor, goes with honor everywhere. Tonight will not be enough time to talk about the man I'm about to introduce. But please, when I say his name, join me everybody. Let's welcome DJ. Join me everybody. Let's welcome Elder Ihechi Imo. Elder Ihechi Imo. Elder Ihechi Imo. Welcome, sir. Thank you. Do you guys know him? Do you know Ihechi Imo? He needs no introduction. Put his name on Google. Because I can't do justice to his biodata. Good to have you here, sir. I will invite to join this gentleman now another elder from the great Imo family. Join us. Elder Zylius Imo. Dezil. Elder Zylius Imo. DJ. Let me hear. Ale, ale. Okay. Ale, ale. Oya, jike, jike, jike. Now so, ale, ale. Ale, ale. Oya, jike, jike. We go praise God, though. We go praise God, though. I say it for the umpteenth time. I believe you to a good beauty. Oje me maya goaman. Egi good beauty. Take it easy. At some time, I'm going to the men the church. How do you to mind is go on the war? Yeah, for my mail better for you. Whenever I say in the vernacular, if you don't understand me, that meant it wasn't for you, actually. So, thank you. Let me invite, today is Mother's Day, right? Or tomorrow? Okay, I will invite two important women here. In the next 5 minutes, we'll be done with this. I will invite two grandmothers in our midst to come have a special seat over here. Please, women, mothers, we're celebrating them today or tomorrow. We started already. Let me first invite Mama Lois Nwogugu. Mama Lois Nwogugu. Mama Lois Nwogugu. Olita unukuonaka. On your face, the young Gronkao. We're honoring mothers. We want to respect this. One of our grandmothers here today.
Nobody like you. No one can do waiting between you. You're welcome back. And I will invite the other grandmother in our midst present to see what's up tonight. Mama Juliana Ahochogo, Biko. They can only tell you and I can kill no matter. Okay, Madam Cook with the whole DJ, let me hear you. Sweet mother. Sweet mother. I never forget you. For the suffer where you suffer for me. Sweet mother, I never forget you. For the suffer where you suffer for me. You're welcome. When I did cry, my mother go carry me. She go say, my baby, when you dey cry, stop, make you no cry again. When I was asleep, my mother would tell me. She go lie me well for bed. She cover me close, say me go sleep my pikin. The groom, we're going to usher in the parents of the groom, the parents of the bride, and that's it. So get ready for the parents of the groom. Biko, Umuwanyi, ndi ihe, ndị hụrụ nwaanyị ala anya, nwaanyị a ga-alụ nwa ya taa. Biko, mgbe m ga-ekpọwe ka we mbata bụ igwere oche, unu anọnyere unu jaya ojeshi ewu ukwu ike. Onye nọ nwa nọ nọchi ike oje atụrụ onye ọbụla ọ dị ihe nga ime. So, inwe nsogbu ọbụla gị ime ma amara. I'll be calling on the parents of the groom of the bride. I'll call on the parents of the bride, and as they come in, please, friends, well-wishers, help usher them in. It happens once, we wouldn't do this again. Join me to welcome Elder and Mrs. Arusi Wogugu. Elder and Mrs. Arusi Wogugu, because your family member, Umuwanyi, Ndi Honda, Mama, I do Bataweno. DJ, let me hear you. Elder and Mrs. Arusi Wogugu, because Biano. Show the DJ. Oh,
Thank you. Thank you. Thank you. Thank you, and God bless you. Thank you. Welcome to this special day. Thank you. We'll make sure it's a fun night, I promise you. And as I said earlier on, if you need anything, if you stand in need of any assistance, please let me know, okay? And I'll go ahead to introduce the parents of the groom. The parents of the groom. Beautiful occasion. DJ, get ready. Don't hand for Ciela. He keep on winning it. It didn't wear. Where did he let one again? Look how we have. Elder and Mrs. Ihechi Imo, parents of the groom. We're about to welcome them. DJ, let me hear you. Elder and Mrs. Ihechi Imo, please. Parents of the groom. Thank you. Thank you. Friends and well-wishers. Thank you. Welcome. Elder Ihechi Imo. Elder and Mrs. Ihechi Imo. May you. DJ Jeff, thank you. Thank you. The only and they will photo. They will better one now. Please, let's proceed. Chief Chicken will hire you for a minute. A short opening prayer, please.
anyị kpe na-ekpere ndị ka anyị ụmụ nwoke kpofuchia nju anyị ji ikpe ekpere onye nwaanyị na Chineke anyị abịala ịnanya ike, anyị abịala ịtụkwara gị mma n'ihi na anyị dị gbadoro ha imere ntọala etụrụla gide ọha anyị dị ime taa. Chineke anyị onye pụrụ ime ihe niile, anyị dị ịrịọ si biko onye anyị ike na ọbụna niile anyị ji ime taa, anyị egwerela nyefee ile aka. Anyị amaghị atụ, anyị amaghị eme, bete nga anyị nyefere ya aka, anyị amana sila niile ga-ịga ka ọma. Chineke bịa nọnyere anyị ahụ niile anyị ga-ime saa ime iji nye aha otito ngọzi bụrụ ka anyị mgbe anyị ga-imecha ya. Chineke rukwa anyị ụlọ anyị niile dị iche iche, dịla nwaanyị anyị ji jiklata taa. Chineke ọ bụ ịsa anyị mee obi dị anyị ụtọ na anyị mụtara ụmụ anyị wee be n'ala ala na anyị nọ. Nwoke agala ahụ nwaanyị sịrị ọ bụ onye a ga-elu ya, agala ụlọ nne ya na nna ya sịrị ya hụrụ onye ihe ya masịrị ya. Nwoke agbafọ gakwuche nwoke ibe ya sịrị ọ bụ onye a ga-elu. Nwaanyị agbafọ gakwuche nwaanyị sịrị ọ bụ onye a ga-elu. Chineke gị mee wee vurula obi otu iji tụọ ntọala ya, sọ bụ otu oge iji mee ya. Chineke biko gọzie we ụmụ anyị olile ndị ka ọdọkwa siwedị wele idewe ndị awa anya na omenala eji ala mgbe ụmụ Israel nọ na mgbe apụrụla wele agha wee siwe gị si anya abụọ abụ Jehova ala ndị mba ọzọ ya minrela ọ gaghị sitala wee nọ n'ala ndị mba ọdọ bịa kpawa agwa ndị ahụ wele abụghị agwa isi ma akpa. Chineke ebe esi ma anyị kpawa ụdị agwa ke na ọ bụ anyị dị kpata gbaa anyị umo gọzie anyị mgbe anyị mechara ihe niile. Otito bụrụ ka ngọzi abụrụ ka anyị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Thank you. Thank you. I'll call on the family welcoming us today to present kola nuts to the guests, to the in-laws. And while I wait for that for a few minutes, once the kola nut is ready, I'm sure in 1 or 2 minutes, please let me know. Especially Chief Chikawoku, please. Amala, Mamman, Galen, Mamman, Galen. Angela Kangana Borge. Borge, I did not send Debra Kanye. Nabella.
chairman Logo Kelaboji onye nwe ụlọ si ma anyị so gala dịka anyị lewolo ndị ọha bụ mma mmanụ ihe mma mmanụ ndị mgbakọ mmanụ abịa sị ekele elu biko ndị anyị na-ego ndị ihe egwepụtala ọjị dịka anyị olulu anya ndị ji taịm ma ọhụụ ọbụla lekpọrọ ị ga-ehụ na oge agawala biko ndị ka anyị amara m lọja bụ ma ọjị m fụtara aba gbatịwa ya anyị nwere ike n'ịgba ya oge anyị nwere na-ezuo biko ndị oke mmadụ nọ na biko n'ugwu ụlọ ndị niile echiri echichi n'ugwu ụlọ ndị na-eda niile n'ugwu ụlọ ka ọ bụla na-ebụla biko n'ugwu ụlọ anyị anabatara m ọjị n'aha mmadụ niile mbịara ememe ala abalị a biko ndị ka anyị nnukwu mmadụ na-atụ nna m iwe ekela m n'ugwu aga m ekpọ ndị enyela aka ọjị ndị ihe si anyị were gawa nyekwa ndị ndị ọka dụọrọ m ọjị dụọrọ ya webe Elder Chief Elder Gabriel Mogo biko bakọziara ya ọjị biko Ọhaneze chairman anyị werela ọjị nwekwuo ndị niile ma anyị ga-aga imegbe obi iji ya wee chee n'ihi Chineke ndị ihe akwụlọrọ ndị ọha nkọ nkụdịrawe biko adị onye mkpuchu gara ya kpufu otu m ga-ekpufu kem anyị kelee Chineke anyị tụọ ya mma mma na ndụ na ahụsi ike na ọjị iji nabata ndị bịara abịa onye nwe anyị Chineke anyị oge kepụrụ m ihe niile onye nke ndụ dị n'aka imeela na omenala dị imeela elu gbuo na anyị ga-ebu ụzọ sọpụrụ iri gọzie ọjị nke ejiri bịa iji mee ka udo dị ka mmadụ niile kwara ụkwụ ya wepụ Chineke ka onwe ugwu ụzọ gọzie ọlụlụ dị na nwaanyị na Garden of Eden na Canaan of Galilee ga-eme mmiri ya ọma anyị biko kwee ka agwa ọjọọ bụrụ agwa ọma taa kwee ka amara wee zuoro anyị oke ekwu ụmụ a were amadị ụkwụ aka n'iwe Chineke anyị ndị na-ama ha alụlụ dị na nwaanyị bụ bụrụ ekwuruwela ihe kwuruwela azụ kwee ka ọmụmụ wee juwa aka kwee ka eburu iwe n'udo kwee ka anyị tata ndụ taa onye nwaanyị nọnyere anyị chere anyị n'ọnụ ụzọ chere anyị n'ime ebe a ka onye iro wee ghara ịhụ anyị ma anyị mechara ihe niile anyị ga-ime a na-eweli aha elu ngọzi ya bụrụ nke ụmụ atụrụ Chineke kwee ka ọ dịrị anyị udo a site na Jizọs Kraịst bụ onye nwaanyị biko MC chọtara ya otu onye ndị niile echi echichi nga ọjị iri nne biko anyị ga-ike ugwu ka agụ igwere ọjị chọta anyị mmadụ ndị be anyị ka bụ ọjị onye wetara ọjị wetara ndụ ndụ onye iwu ndụ onye azụ ekwebere ugobere nke ziri edere na nkụzi ebe ọ ga-atọ ofu isa ga-eme ọfịa. He who brings scholar life, but life alone is not enough, so have those things with which to live it well. That's our prayer every day. Because if you're just alive and you're not living it well, it will be worse than death.
The bride will come in to say hello to the folks assembled here today. Please, if you need to get some change, I have a table right at the back over there, or you could approach me. I'll, help you with that. But the bride will come in just to say hello, and we'll take you from there. And if you're a chief, please, someone will go around, give out the cola, and we'll break it out so that everybody can share. It's a night of fellowship and a night of joy and happiness. So the fun is just starting right now. Please, my brother, DJ Jeff, we're about to welcome the bride, the first appearance, as I say, to say hello. We want you to appreciate her. Let me hear you, okay? Ihechi Zylius Miss Ihechi Ezekiel will be welcoming the bride. You ready? Somebody to welcome and appreciate her as she comes in. We're ready. Let's go, let's go. Let's go.
everybody here. We're happy to have you. And I'm sure the bride's heart is full of joy as he say hello to the guests. And please, the groom and his men should get ready. The groom and his men should get ready, please. Thank you. Thank you, thank you. Thank you. Thank you. Now some PP. God bless you. Madam Chidema Bayo. Good to see you again. Welcome. Now so I tell them I say that today we will enjoy. Keep all your worries at home. Thank you. Okay. Thank you. If you're the groomsman, if you're working with the groom, please get ready wherever you are. Thank you. Thank you. You all look beautiful. Thank you. Thank you. DJ. Please, let me specially recognize you, and I know what you eat. I know what you like. Give me a few minutes. I'll be with you, okay? God bless you for taking out time to come. You should have been doing doubles and triples, but you left it alone to be here. God bless you. And there are a few other men who traveled from far. They're with us. I'll make out time and tell you, hey, listen, we noticed that you were here tonight, and God bless you for being with us. The men in white are over there to usher in the groom. That's what we're about to do. Mr. Ihechi Zylius Imo. And if you're one of those coming in with him, please. Thank you, thank you.
bless me properly. I get up before me the property. Now why I dey pray? Make you carry your blessing shower me. Carry anointing cover me. Hey, don't say no go see me ratata. Hey, that's all the way you are. Onye mesokwala ha maka ndị a na-akụkwa na bilion. Ahụ menye m 5 million, ahụ menye m 4 million. Onye m soro nwe ha maka arụ na like a million. Ka m soro ndị wee riwa. Ego ha na-abụ kọwanụ ya eriwa. Thank you.
motor. Anyway, it's a matter of cash. Everybody, please, thank you. I'm sure there are drinks and I see food going around. Please let me know if you need anything. Mr. Chairman, a few minutes. Biko ejimo ohere adekele ọhaneze ndị bịara ịnọnye a traditional marriage ụmụanyị lab Ihechi Zylius Imo. Anyị ekelela ndị niile hụrụ na ememe a ndị ịga ka ọma. Biko anyị chọta mmadụ niile abụla ekewara ihe mmadụ niile nweta na ndị ọrụ hapụ idele ndị dị mmeri anya. Emekwa ọchọ na tebụl niile na mmanya na ha ọbụla nwee ka a na-aga ngwa ngwa. Dịka anyị ga-ịgbapụ ọsọ so na chọta anyị ga-emecha mmemme anyị nwee ike nwee fọm. Dịka na flọ na anọ na ọ dị empty anyị nwee ike wụọ ọmụtụ ya. Biko ekelela m ndị oke mmadụ niile, ekelekwara m ndị ihe na ndị ndọkị. The young people, I'm proud of you people. Dịka ya ọ dị izi n'ihi na ụmụ anyị mkpụrụ anyị ọka nke iwu agara kọtụ ga-eme ya were akwụkwọ bezi nne na nna ụsawa alụọla. Ọtụ ụmụ ahụ nwere ike ime ihe n'otu kpọ nne na nna kpọ nnukwu ibe ka anyị bịa ewitness ya. Ndị ji program unu ga-ehụ na anyị agbapụwala ọsọ iji mechie okwu ọ bụ adị otu na m laikere na Bible too much. Na ahụ ebe a sị blessed ngọzi na-adịrị ndị ngọzi na-adịrị ndị na-alụ ọrụ ebe akwa m ikwugharị ọdọ ama ndị pastọ ndị eda nọ mụ na mara ma ọ bụ na Bible a sịla ngọzi na-adịrị ndị ji obiọma na-enye n'ihi na akpawo agaghị ịkọ akọ. They said that those that give so that their pocket shall never go dry. Ọ bụ ihe m chọrọ ịhụla abalị a claim ya and ọ ga-ime ihe nwere oge ihe adịghị mgbe mgbe na-adịla ha echewala agbata ọ bụghị loto. Biko a na-ekele onye ọbụla MC ka anyị gbapụ ya ọsọ n'oge aga biko. You want some change, you need an envelope, you want to drop a gift right over there at the entrance. You're kind of tied in where you are and you need some help, you need somebody to convey a certain amount of money or gifts. You could contact me, I'll help you, please, wherever you are. We're here to rejoice with a young couple. We're here to wish them well. So, as we enjoy and have fun, let's appreciate them. And may God bless you for coming, or for being part of our show. My eyes on you. Baby, I was stuck on you. I'm on me, I'm good for you. But nobody come for you. All for you. Went back inside my dream to search for you. Looking like a dream come true. Cause you make my dream come true. Baby, I will stand by you with you. Cause you are my woman, woman. Cause you are a woman, sweet. Come and start with my romantic. Come on, make you feel good with your romantic. Cause you are my woman. Cause you are a woman, sweet. Come and start with my romantic. Come on, make you feel good with your romantic. Show them. Let's show them. We could let London know. We might be so romantic.
true. Never mind them, cause they just wanna jealous you. They just wanna be boom, be boom. Cause when you put me plus you, it's gonna be unstoppable. Baby, come on over, got a kiss for you. Waiting on you, waiting on you. You know I know what is good for you. I can make your dreams come true. Wanna be a woman, womanly. I can be a woman, woman sweet. Call you Mr. Romantic. Say you make me feel good, Mr. Romantic. I can be a woman, womanly. I can be a woman, woman sweet. Call you Mr. Romantic. Say you make me feel good, Mr. Romantic. Time to show you out. Show them. Make me let them know. Come on, baby, so romantic. Oh yeah, baby, make me show them. Let's show them. You show them. See how the rest of the proceedings will go. Please, DJ, let's have a nice music that will bring in the bride, Miss, for now, Ihechi Zylius Imo.
come in with her entourage, the bridesmaids, and I will let her go side for her husband. Thank you. Okay, right now. Somewhere in this hall. You can play the music. I'll find you. I'll support you. That's what it means. It's a show of dedication. When a bride goes in quest for the groom, for the husband, for the man she loves. And that's what this means. That's what it represents. It's an important announcement, please. If you're the owner of a Lexus RX 300 88751, Lexus RX 300 88751. If you drove that car tonight, please go move it out of wherever you parked it, or else they are planning to tow it. This is very important. If you drove a Lexus RX 300 88751 and you're here, please go move your car, move your truck, wherever you parked it. And let me know if you need some help, please. Thank you.
searching for you. Okay, don't trouble. I got the more you go. Even day, I've been searching for you. Fortunately, you're full of what I've been now. I'm on top of the air. Baby, not sweet for gold. Baby, get me something. I don't know what I'm on something. I shall look the wine. Or the man will get where you go.
88751. For the last time, if you're in this hall and you drove that vehicle tonight, they're about to tow it. If you, I say RS 300, 88751. If nobody... Okay, this. See, I don't talk, I don't get time to waste. Hey, baby, this month delay. If I know money, I go teach somebody this. Hey, my guy, give me, cause I'll be there for you. You'll be there for me. I'll provide for you. In my quality, let the people done the ask. Mamsi Baba do the dance. Jelly Baba do well for me. And I let it go better. Not because I suffer fast. Not because I pray a fast. No be Ocean, no be dance. Up what she hey, bossy na chico. I'm no one bossy na chico. One lemon bossy na chico. Up what she bossy na chico. Mama bossy na chico. I say my property is Sinachi. Say I don't know Sinachi. My winning power Sinachi. Even my melody Sinachi. Now they all they go Dubai. Everything we see we buy. Now God do it go be like. Every property is good Dubai. Shady when we say we don't go away. What to do was put them wrong. It's so much my bank account. Tell me why I no go shout. Not because I suffer fast. Not because I pray a fast. Not be Ocean, not be jazz. Not what she what's in a cheat? I'm no one, what's in a cheat? One lemon, what's in a cheat? Not what she what's in a cheat? What's in a cheat? What's in a cheat? Not what she I will name my first daughter, Sinachi. My loving mother, Sinachi. Promotion letter, Sinachi. I want me Sinachi. Now shutting down my list. Every show the boy they come. Thank you Lord, you showed me love. Now I know I'm not alone. I go sing praises from house to church. I go throw party for every town. See my motor, see my mouth. Tell me why I no go shout. Thank you. Because I suffer fast. Thank you, DJ Jam. Thank you. I'll be Ocean, I'll be dance. Thank you, DJ Jam. Thank you, thank you. Thank you. Thank you. Now the bride is about to present to her father the man who's going to marry her. May we be seated? May we observe the presentation and the blessings. Thank you, DJ, and thank you if you came here to support the young couple. The bride found the groom, found the man who is about to marry her, and they are both before the father and the mother, the parents. So, Elder Wong, I'm going to hand over to you, and you can help correct our mistake earlier.
After mine, Sima Payu, again, I'm continuing. When you're Sataram Gale, ask my new my. Oh, that's a long day. Unabela biko no dajo nganti abode hunu sidia no dare ba ama no bo ndi aka ebe Ihechi wam asila nna di alonwa Chinedu agafe me na pataya epela mmai mana nna esi ma anya ngo isanya ngo ya Ihechi isanya ngo ya Yes sir. Chinedu amaghị m onye ebo amatala m gị bụ adịrị mmadụ oge ala esi m nara nwa m mmanya ṅụọ esi m nara nwa m mmanya ṅụọ yes sir Ihechi mara m na-eṅụọ mmanya ka anyị agala n'egbe Henny mere go Henny Mariana Woman. A day you born my this year. I don't know your my this year. It's a young warrior. D. Omefonolas. Make the way on. Make what you make. Mom, help my teenage fire, some fire, give a dad, some log, Praise the Lord. Praise the living God. Ihechi. Ahona mai. Aga me sege mo. Ni mo kwa aga me boya. Ni igawala ege galudo. Ega yelare. Tabe aga me mi eji mo kukweda ni na ha Jesus. Ihechi Chinedu anya nabatara maya anya aṅụkwa nne ọ sọbara anyị n'ahụ otu otu sọba anyị n'ahụ bụ otu ọgịga sọbụrụ ngọzi bụ ihe m ji nyere isi unu ngọzi zuru oke ihe m ji chọta unu bụ ịmara onye Chineke mbụ ọ bụ eme onye nkwụmla ihe nkwụmla azụ nkwụmla akụkụ na unu soro ụzọ okwu a ọ ga-edere unu mma ha ọ bụla unu biri aka ọ ga-edere unu mma unu chọọ ọmụmụ ga-edere unu ọmụmụ nwoke ọmụmụ nwanyị akụ na ụba ọ ga-edere unu jidesie Chineke ike ọ bụ ya mbụ onye ndị na-ehu ọma niile ịchọtala Chineke ịchọtachala ihe niile ya dịrị unu mma n'aha Jizọs
Ihechi Chineke, Light of God, that's her name. Ihe belile ihe lezi lolo. Ihe la nzuko. Ihe la mana. Gara gị ka ọma. Onye nwe m gị nọnyere gị ọ ga-ekwugili ihe kwụrụ gị n'azụ. Ọ ga-ikwe ka udo na ọṅụ so unu. Ebe unu na-amaghị eme ọ ga-izi unu. Ọ ga-akwa ịnọnyere unu n'ihi na Jehova sị eji inye mmadụ okereke obi ọ ga-eji mara ya. Chineke nye unu obi unu ga-eji mara ya. Ihe gara unu ka ọma. Chinedu, the first day I set my eyes on him, I fell in love with him. I loved him, and I took him as my own son. She aharambu Chinedu. Onye nwaanyị ga-edu gị n'ụtụtụ, ọ ga-edu gị n'anyasị, ọ gaghị duhieri, ma na-esokwa di ndị asị. Na onye ọbụla hafuru Chineke, na ahụ nkọrọ ya n'ofuola kpamkpamkpam. Unu jidezie Chineke ike. Mmadụ arịọ Chineke nye unu ụjọ ya na egwu ya n'ime ndụ unu. Tiru na amamihe niile egwu Jehova bụ mmalite ka amamihe. Onye nwe m nye unu amamihe si n'eluigwe nọnyere unu n'aha Jizọs. Okay, for the sake of those who are watching, it's the real traditional blessings. The parents of the bride just bless the couple. They just bless the couple. They've accepted the token, the drink, and they bless them and wish them long life and fruitful marriage. Mr. Man, show your parents your new wife, okay? Chinedu, may recommend Ihechi to you. No, sir. Give a chokara. Yes, mana negi. I am not kale. Aganya gagi so na so aga iche de otra also. It is for life. Abo tichireke jikuya. Ihechi. Sir. Ipu ihe ke pata na ezinụlọ. So mana nwanyị na ezinụlọ ọpara nne m na nwanne m nwoke bụ onye ndị nọchitere anya nna m. Anyị ndị nabata nke ọma. Ngozi niile ọgọ m nwoke na ọgọ m nwanyị nyere unu. Anyị dị ime multiply by 10. Nabana abia izu amamihe the na from education and to crown it all good health. Abisike the ultimate so ihe ndị a niile bụ ngozi ndị a enyere unu ugbu a. Ndị oke mmadụ sị mgbere ha fụrụ ukwu osisi n'aka parallel. Unu dị fortunate. Uru toro unu na unu nwere nne na nna double. So eche na adịghị unu tratawasi isi.
mana ọmụmụ ezinụlọ n'oge nwehiri ya nne ezinụlọ ede bata nwehiri ya nne. So my father bought them to nine in the family, 9 of the Imos. What job you like? I'll go. Ihe na-ebute ugbu a bụ na nna anyị ahụ mụrụ anyị 9 nyere anyị advice si ma anyị emetụla n'ebe ahụ ya metụrụ. So ụmụ gbara anyị gburugburu bụ Chineke aghaghị inye ụlọ ọmụmụ nyekwa ụlọ ihe eji azụ ha dịka m ekwuola ogologo ndụ na ahụ isi ike. Eche m na nwaanyị nwere si ọnụ ọ ga-etofọ. Dịka anyị na-abịala n'ihe aga m ekwugba agadi mepụtachala ihe eji gị iji ọnụ ya soro ụlọ lezi ngere ụlọ ọ batara otu nwa ọ batara nọ aga m ịkagba ọ batara ya ọ ga-ịhụ nwa ọ batara ọ ga-aga iji ọnụ ya aka ndị ọdọ ga-echọwa ịbata. Onye nwanyị gọzie unu nọnyere unu ndị niile bịara mee witness ihe ka anyị mere ugbu a. Onye nwanyị gọzie unu. Aha m ikele ọgọ m nwoke ka bụ ọgọ mmadụ kwesịrị inwe o. Onye wetara ọgọ aha m ịkasị ka ike ya na nwaanyị ya obido anyị ọka ebu n'ụlọ chi anyị gọzie unu. Unu ogologo ndụ na ahụ isi ike n'oge na-adịghị anya unu ga-agba ịbịadu ibere anyị nọ n'oge na-adịghị anya ịgakwa ịbịa oge ije ahụ. Onye nwe gọziri n'aha Jizọs. Thank you. It's I'm taking a picture. It's a beautiful thing. I will invite a man of God to briefly seal the blessings with a prayer for us tonight. In a minute, I will invite the man of God, Pastor Okezire Rondo, to briefly seal the blessings with a prayer. It's a beautiful thing. It's a beautiful family. Pastor Imo used to teach us in Sabbath school when we were in Ihe in those days, briefly. We were little. His father was there too. So we all used to hang out. I'm waiting for the pastor. He's here? Okay. Briefly, seal the prayers for us. Ndị ka anyị hụdata isi anyị ekpere ndị nwe ọkọ biko n'ogbefu nchu amamsila the floor on the very hard, but I am going to put you through that. Is that okay? All right. Ndị ka anyị kpee na ekpere anyị. Yes, thank you. Abụ anyị na-eji akụ nsọ Jizọs na-edu m na-aga. Okwu a na-enye m kasị obi ma m na-eri ihe ma m na-aṅụ ihe. Ọ bụ Jizọs na-edu m na-aga. Chinedu dịka aha anyị siri dere ka ọ dịrị otu a n'aha Jizọs. Ihechi Ihechukwu mgbe Chineke kere ụwa ihe mbụla mbụ o kere bụ ihe ya sị ka ihe wee dere ịbụ ihe ka ihe wee dere n'ezinụlọ n'aha Jizọs. Ka ihe nke eluigwe wee mụbata n'ezinụlọ na n'aha Jizọs. Jehova anyị na-edurulu n'udu taa. Jehova ka bụ ihe na-ewubatala n'ezinụlọ naanị ya. Jehova onye pụrụ ime ihe niile biko bịa lekwa Chinedu, bịa lekwa Ihechi, bịa jikalatawo n'otu n'aha Jizọs.
ya were nkekọ nke eluigwe nke ahụ nke onwe na nna na mmụọ nsọ ji bụrụ otu biko bịa were ya jikọrọta wee n'aha Jizọs ka ọṅụ wee jupụta n'ezinụlọ n'anya n'aha Jizọs ka udo wee jupụta n'ezinụlọ na n'aha Jizọs ka ịdị mma na ebere Jehova wee sowa n'ụbọchị niile nke ndụ n'aha Jizọs na-eji aha ya bido oke nkume mgbe ebighị ebi biko bịa bụrụ nkume oke nkume nke ezinụlọ na n'aha Jizọs bịa bụrụwo isi bịa bụrụwo ihe niile ka ụbọchị ndụwo niile wee bụrụ naanị ịdị mma n'aha Jizọs nna onye ka ejikọtara Adam na Eve wee sị ka ha wee bụrụ otu nna biko ka ha bụrụ otu nna anyị na-erịọ mgbe oge ka ahụ dukwara wekwara mkpụrụ nke afọ gọzie we n'aha Jizọs ọ dị oke ọbụla a chọrọ wụ nna biko ọ bụ dozin ọ bụ nke ọbụla biko wekwara ya gọzie we n'aha Jizọs ha gawa iri ekwela ka ọ kọwụ ha gawa enwe ekwela ka ọ kọwụ nna ha ụlọ okporo ụzọ ekwela ka ọgwụ kpọwụ n'ụkwụ nna ebe ọbụla nọ ka gị onwe gị wee bụrụ uwe onye nchebe ụtụtụ na abalị biko duruwo ga duruwo lọta imeela na ịdị mma na ebere gị binyere ụbọchị niile nke ndụwo n'ihi ịbụrụwo ihe niile Chinedu ihe Chineke ngwa unu jewe ije a site ugbu a ruo mgbe unu ga-eba n'ala eze eluigwe ụmụ unu ka onwe Jehova wee nabatawo n'ụbọchị ahụ imeela la ọṅụwo nke bụ ụba la ọṅụwo nke dị asa mbara n'ihi na ị gọziela njikọta ka ụbọchị keta n'aha Kraịst bụ onye nwe anyị amen amen. Say what a pastor man. Go in the middle. Pastor, go in the middle. I can't separate them. I can't separate them. Go to Jesus in my life. All right, now I stay. Now stay. DJ, get ready. We'll let the couple celebrate for the first time. Thank you very much. And if you want to appreciate exam, now God do it. And then me say no go back, but God do it. You wake up, see today, that's some, and God do it. Robbers, they rob, they don't see you, brother. They don't see you, my sister. Oh, you're better, fast. God do it. God do it. God do it. Anything I do, God do it. God do it. God do it. As now your wedding day, now God do it. And you don't say you didn't find for God do it. See, we go pop champagne today, God do it. And we go there dance, cause God do it. Anything when I God do it. And if you win election, my brother, God do it.
Shower me, Oluwa bless me properly. I get up before no be property. Now why I dey pray, make you carry your blessing, shower me, carry anointing cover me. Yeah, come on, this no go see me yataka. Hey, I'm so anywhere you are, anywhere. I got to do many anywhere. Sing so possible. What I give you to power, what I give you to know it. I wouldn't make it up with you, Papa sing so possible. What I 10 million, what I 12 million. When you miss a Walla, Candiana, go 1 billion. I'm a 5 million, I'm a 4 million. When you're so I'm a Carolina like a million. I'm so anywhere you are.
would like her to help us over here. Let me also invite Elder Chidimo to stand up here. Mrs. Scott is here? Okay. Let me invite Elder Chidimo. And take 1 minute. Just 1 minute. Yeah, over here. Edith Scott and Elder Chidimo. The couple can come. Let me take 1 minute again to tell you that Chidimo holds a silver medal, Summer Olympics, 1992. Fastest man in Africa, 1984. Fastest man in Africa, 1985. Fastest man again in Egypt, Africa, the whole of Africa, 1987. Posted the world's fastest time, 100 meters race, 1986. Chidimo. Ladies and gentlemen, I want us to do something now to cut the cake, and by the time we do that, you hold first. The woman hold first. And you hold the couple. I'm going to count from 3 to 0. When I count to 0, you cut. Excuse me, go and meet your mom. And folks assembled, your witnesses with me as we cut this cake. 3, and you see how jointly they're doing the job. 2, 1, and 0. A round of applause, please. A round of applause, please. A round of applause. DJ, let me hear you. I'm going to sit for a minute. And I will give you each. You're going to stand for a minute. I'll give you each 1 minute to make a comment about what you saw that happened while the cake was being cut. And after that, we can go ahead and have more fun and merriment. Madam, let me start. Good evening, ladies and gentlemen. I saw the unity in the way they cut the cake. And my prayer today is that God will continue to bless them in Jesus' mighty name. Amen. This being their first joint task, they did it together and in unity. Congratulations. Thank you, sir. And madam, yeah, thank you. We thank you again. And you may have your seats. You got the cake, right? Okay. Yeah, listen, I know you guys have been standing. Go ahead, sit down. Comfortable. And I need the lady who is in charge of these. I need these two. Yeah. All I want is a little piece, then we move this. Madam. Sorry. And the couple will now share some food, you know, feed each other. And that's what we're supposed to do as married for a dance. And if, listen, you have just a few minutes if you want to appreciate the mother and the daughter, the sweet mother thing, okay? We do it and we thank God for love.
DJ. You have a few minutes. We do chop. Me, I go chop. If I begin talking from now, one day she go, mama, nobody like you. No one they do waiting to feed you. I know say you know easy, and they thank you for all you did for me. Thank God say you still there alive. Everything you do, I go do it and fight. You don't go nature, I go ride for you, mama, because you don't drive. You want to go, but I am on. When I miss motor which one? One thing at the neck, I make God bless my mama, give her happiness. Because I do they move out of the house. If I die and come back again, I beg God to make my mother the same. I will carry you go everywhere. America, London. Thank you. I don't know what I go do for you, mama. Thank you, sweet mother. Thank you. That's why me I will sing this song. Thank you, Mwa Yunemela. Thank you, DJ there. Thank you. Thank you. God bless you. Precious gift I love. And Erwin. Oh, I got paid for you don't know what. On the microphone. When you see a woman with a vision, you don't know. Are you ready now? Let me go show them. Show them. Shake it.
Are you ready now? Ihechi, we are so proud of you, darling. You look beautiful. Yes! You have done us well. Still, nobody else. When you duplicate, she cannot be cloned. Up on the Asa, what baby? Fragile, handle with care. She's Ajebo, but when she needs to be Ajebako. So just know. They understand. Basil, we love you. We love our daughter. So therefore, you are our son. We thank God for you and your family. And the Imo family has a strong legacy. Yes. So, although she's from Ihe, and you're not from Ihe, in the way you are, so she's still home, and we're all home. So we pray for the everlasting God to bless your marriage, nourish your marriage. As long as you align yourself with God, even through the difficult times, you will come out on top because you have aligned yourself with the only one and true God. So therefore, be not afraid. Cast all your cares upon him. He will always make a way. He never disappoints. So remember, put him first in all you do, and he will illuminate your path and guide your ways. God bless you all. There I fell here in a wadia. That's Shoma. Amrachi, Ukochi, they want to know. Oh, Lord, Biko Ihechi, but it won't be a so somebody eat marama Teflon non-stick. Thank you. Boss. Thank you. All right. Thank you. God bless you both. Okay. All right. Thank you. DJ Yang Follow me, come and see my wifey, beautiful baby, oh, say where she looking so simple,
I go out to just see you. She too simple, she too humble. I don't know I'm a man of sorrow. Adama, you be my choice, yo. That's why she dey pass wahala. She dey make all the boys dey holla. Suffer. Shake your big back, I see. I'm go put me for trouble. She too fine me, I'm a no man so. Baby, I know I go dress you. She too simple, she too humble. I know I'm a man of sorrow. Adama, you be my choice, yo. So she dey pass wahala. She dey make all the boys dey holla. Suffer. Shake your big back, I see. Adama go put me for trouble. She too fine me, I'm a long man so. Baby, I go just see you. She too simple, she too humble. I know I'm a man of sorrow. Adama, you be my choice, yo. Now repeat after me. You're repeating after me. Everybody repeat after me. Watch me. Say I love soca. I love soca. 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 Now somebody, anybody, everybody scream. Follow the leader, follow the leader. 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 On four, you're gonna jump and wave. On four, you're gonna jump and wave. Let me go. 1, get ready to jump. 2, get ready to jump. 1, 2, 1, 2, 3, 4. Jump and wave. Jump and wave. Jump and wave. Everybody jump and wave. Jump and wave. Jump and wave. Jump. Sing. Follow the leader, follow the leader. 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 The room is on fire. We don't need no water, let no burn. I can hear you. The room is on fire. We don't need no water, let no burn. Come on. Follow the leader, follow the leader. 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 Now, when I count to 4, we're going to move to the last 4 times. In other words, you stay left until I say come back to the right. And anytime you hear the word central means to jump and wave. Are you ready? We're going to move to the last 4 times. 1, get ready to go.
leader. Follow the leader, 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 follow the leader. Follow the leader, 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 follow the leader. Follow the leader, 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 follow the leader. And freeze! What a wine, I like a passion. You this place, you know me action. Even though that you're shaking me action. Baby, move with the best of man. Every go with the best of man. I want me to come and try. Original tomato. I'm a little baby. I'm the wine, I say. Original tomato. I'm a little baby. I'm the wine, I wanna
You like it to pop, and you like my little pop. And I know you love your song, but you know to sing your song. I don't know what you know, I do not blame you though. You wanna have them all, you know it's wrong, but the truth is that you're just an Oliver. Oliver tree. You sometimes Oliver. Oliver tree. You sometimes Oliver. Oliver tree. You sometimes Oliver. Oliver tree.
my miss. You the easy, you follow me, please. Allergy for you, still they call me, they tell me now we be this. Internationally, ladies say, Asalama miss. Baby, easy, not too much and easy. So, baby, now whining, Asalama easy. Daddy show me on the show, baby girl, follow the flow. Daddy come to give you the love, sweet, sweet love. Daddy come to give you the love. Asalama miss, for the streets now we be this. I love my miss, you the easy, you follow me. Okay, thank you. They tell me now we be this. Thank you. May the couple be seated, please. Asalama miss, you want me to get it. I need to do like jiggy. My body shake. This is you do it. Thank you. I'm excited. I'm excited. I'm excited. Couples dance, man, Listen, we'll do just one more thing, one more item on the agenda, and with that, we'll flow into the final dance with the couple. And listen, you still have the chance. You're still welcome to appreciate to the morning. Do me a favor, make sure everybody has a cup and a drink. Get some help, please. Please, in the next 3 minutes, we will just propose a toast to the couple. In the next 3 minutes, please, make sure you have a cup and a drink, some drink in the cup, I mean. In the next 3 minutes, we'll propose a toast. Make sure you have their glasses on the table. Please, if you need help with your wine, hello, Amara, help me, please. We need some openers to open some of the bottles of wine. Please. Right? To propose a toast. And we'll hold our drinks until somebody speaks from the side of the groom. And after that, we'll all do the usual cheers with our drinks. And we'll stand up from our seats, come here, dance, cheers with the couple. And that will lead to the last dance of the night. Listen, Amarachi, come. Just in 2 minutes, you're going to propose a toast for a sister. You know, usual things. And after that, you stand here and just okay? Please, I'll let Amarachi from the bride's side. And while she's talking, make sure you have your wine in your glass. Help me, please. Thank you. Ndikanye mamane, Riena, Mwane, Mariana. Okay, I really don't know what to say because some video, Agami, Ayage Langana. Because the bride happens to be my immediate elder sister and a best friend. Someone who has always been there for me through thick and thin. And I'm seeing her happy today. And I wish her and Dududu, as well as call them Dududu and Yeyim, courtesy of our niece. I wish Dududu and Yeyim many more blessed and happy years, filled with love, joy, and peace, and children, as many as they want. Immediate younger brother, and I call him Bobo. If I start to talk about him, obviously we'll be here till next year. That's the truth. I'm not kidding. I mean, literally, we'll be here till next year. He's the best. Ihechi, I know you know he's the best, right? Bobo, I am so happy to see you sitting there.
It is a great honor. It is a big milestone in your life. I know that the Lord, who brought you this far, will always see you to the end. Ihe, welcome to the family. I love you both. God bless you and thank you for that. That sounds so interesting. Get your wine, DJ Jeff. Answer me, please. You know how we do it. The couples have their drinks. Feel free to cheers among each other. Feel free to come, knock your cups together. And let's see anybody see it. Come over here, come over here.
We're going to formally round up. Stay where you are. The groom will say a word of thanks. Please. It's all yours. Good evening, everybody. Good morning. Good morning. Good morning, everybody. I'm happy that each and every one of you was able to acknowledge our invitation. I was able to show up, and me and my wife, we are very grateful that all of you came out to support us, and I pray that God will lead each and every one of you home in Jesus' name. Amen.
on, y'all, clap it up. Alright, come on, y'all, clap it up. Alright, come on, y'all, clap it up. Come on, come on, come on, come on, to the right, to the left. Take it back. One hop. Right foot, let's start. Left foot, let's start. Cha-cha now, y'all. Turn it out. Take it back now, y'all. Two hops, two hops. Right foot. Left foot. Cha-cha now, y'all. Turn it out. Take it back now, y'all. Three hops, three hops. Right foot. Left foot. Cha-cha now, y'all. Turn it out. Take it back now. Four hops. 1, 2, 3, 4. Right foot. Left foot now. Cha-cha now, y'all. Give me my cha-cha. Take it back now, y'all. Two hops. Right foot. Left foot. Cha-cha now, y'all. Cha-cha again. Cha-cha again. Turn it back. Take it back now, y'all. Three hops. 1, 2, 3. Right foot now. Left foot now. Cha-cha now, y'all. Turn it out. One hop. Right foot, 2 stumps. Left foot, 2 stumps. Cha-cha now, y'all. Turn it out. Take it back now, y'all. 4 hops. 1, 2, 3, 4. Right foot. Left foot now. Cha-cha now, y'all. Cha-cha again. Cha-cha again. Turn it out. Take it back now, y'all. 2 hops. Right foot now. Left foot now. Cha-cha now, y'all. 1 hop now, y'all. Cha-cha now, y'all. Turn it out. Take it back now, y'all. 3 hops. 1, 2, 3. Right foot now. Left foot now. Right foot again. Left foot again. Right foot, 2 stumps. Left foot, 2 stumps. Cha-cha now, y'all. Turn it out. Take it back now, y'all. 3 hops. 1, 2, 3. Cha-cha now, y'all. Turn it out. Take it back now, y'all. 4 hops. 1, 2, 3, 4. Right foot. Left foot now. Cha-cha now, y'all. Turn it out. Take it back now, y'all. 2 hops, 2 hops. Right foot. Left foot. Cha-cha now, y'all. Not because I suffer past you, not because I pray about you, not be ocean, not be just. For a closing prayer, please. Stay where you are. We'll talk to God again.
ka anyị kpee n'ekpere biko ndị ka anyị hụdata isi gị ebe ọ bụla nọ. Chineke anyị ekelela gị n'ihi na ịdị mma, anyị asọpụrụla gị n'ihi na ruo mgbe ebe dịka ebere gị dị. N'okpuru ndo nke ụlọ a ịnọnyere anyị, ihe niile nke anyị mere ọ gara nke ọma. Onye nwe anyị na-arịọ ezinụlọ ụmụnne anyị ndị ejikọtara ọhụrụ ịbụ di na nwunye na-enyefe n'aka gị, sị gị Chineke biko agadịwe n'aka gị, ihe nyere gị n'aka adịghị ala n'iyi. Ụmụnna anyị niile ndị si n'ebe dị anya na ndị si n'ebe dị nso bịa, mgbe ha na-alaghachi bụrụ onye nche na onye ndu. Ije anyị niile bụrụ ihe a gọziri agọzi. Ọnwa a ga-abụrụ anyị ọnwa nke ọdịmma, afọ a ga-abụ afọ nke ọdịmma. Chineke nara ekele. Anyị na-asụkwa onwe anyị n'ime ọbara Jizọs Kraịst, n'aha Jizọs Kraịst mbụ onye nwe anyị. Amen.